Ai Bobby Igbo ajụ onye na-ekwu olu mara mmụọ nọ ijela agụ nkwụ. Ngwara mkpọrọ gị ka anyị jee akpọ dike. N'enu mmụọ be anyị nụ. N'enu mmụọ be anyị, n'enu ka mmụọ na-adị. Oke Igbo. Ogenede. Ọnọdụ. Onye ọwụ. Asị ha kpekere n'ime awụ ma akpụ. Ijela agụ nkwụ tegokwanụ gị na ije. Mana eziokwu. Enwere ebe a na-eje. Agriculture. Why mmemme na-eme n'obodo gị ma anyị invite officially. Anyị abịa ka abụpụtele gị anyị. Ya afara ike. Nwayọ. For the culture. All for the culture. That's the culture. It's just the culture. More and more. Hey. More and more. Why? I'm gonna get here. Just for the culture. More and more. Hey, them more. Ọkwa okuru ka na eme. Ọhịa okuru ka na eme na nke Igbazu a. More and more. Mmụọ maka